Onya dey happy. You want keep na mmadụ nwụrụ dey happy. Okala dey happy. Ọ dịkwa ka mmechi ndaka na directly now. Oha. Chidi amasị ka ọ na-asụ o. Ọbụka nne nje mmemme ndị nọ ka ofu onye nwanụ. Nancy. Na kwale basis. Adanne ya. Adanne yi ku anu. Eke enwachi obubo. Maka no na say I'm proud of myself. Yeah, ona buga agbo. Iti ko da akwa na afọ. Iti do fun abi. Aha. Oye tari ambi ya. Kebia. Class. Ebe ki floss eje. What you so? Nweji wu. Baby ya. Iche no odube da your brother me. Le ba je si ofio. Si akere na birthday. Even airport ka na-eje o. Port Harcourt ka na-eje. Na nke civil official aka certified loaner. Ezigbo nwa Onitsha last born. Ọbụkwa na ebe kịta nọ je na harass onwe gị na-eri ni ka ha na arụ ọchị n'ihu awa uche gị dekwu ya. O esi nkwụsị bụ ikpogeje mmemme. Nzi na-ekwu the venue bụ Hobnob Lunch Club Iwofe na Port Harcourt. That's the venue. Anyị leba kịta na-ekwulu onwe gị ugwu. Biko. Kwulu onwe gị ugwu. Ada na-eri ukwu anụ. Adanne ya. Ada boy niile. Move ka fodi move ka fodi. Move nwa. Yo na nyiga lo pa. Ra nyiga lo. Yo na ga konye dangulo. Chirigo on yene mendia. Nka iga ban bidda anyị na-aga no mo. Anyị jili. Ama mo ndia. Amayo. Ogini. Ina oke nwe kosi. Ogini. Na ezigbo ihe mere alọba m onwe. Imere. Mannukwu ihe na-ebugharị nwụrụ ya. Mannukwu. Kana ya ko na-ebugharị sinsi. Onya dey happy. You want keep na mmadụ nwụrụ dey happy. Okala dey happy. Okala gị na ebi mgbe na-eme kpata eto. Ọhụrụ na mmadụ nwụrụ na afọ m. Ọ karịa mmanụ ya ahụ karịa na ọ na-ebiara onye ọya since ụwa niile ọ ka mmanụ ọ ka dị happy moyi. Mma kụchara ya. Arụ dị igwe happy. Kwuo eziokwu. Ọ kara onye mma na mmanụ kwa aṅụrụ aṅụ ka o zuo ike. Ọ gị nne m. Anya m. N'ụzọ n'isi. Chala attention na ka ya aga. Maka gị maka bunuka. Certified on a happy birthday. Long life and prosperity. Ma be my brother because make I go na phone. Maka. Anya. Otu mo kono anya.